awọ si ya nọ na onye na-abịa bie mara agba mgba na wee tukwuru anyị chele echele makpuru nye ya bịa na m na ya bịa ka m na ya mee ya onye bụ awọ ji wee dị ife ebe onye na-achọ ibido mgba kwagburu anụ na onye na-abịa m n'otu a tupu o wee nụ na onye nwere echele echele ya bụ anyị dị nkwadebe ime nke tata ka anyị imeba anya n'ofu n'ime ndị gboo ji biri njigidekwa anụ wee elu n'oge nke anyị ka dịkwa na-aga anyị ga-akụzi ihe gbasara ya na ihe ụfọdụ gasị isi n'ime ya pụta maka ife na nkụzi bụ na ife efu na ya anya n'enu akụzie ya ịba ma ibe afọ ka ọrịa ibu ịfụ na ọ bụghị obere ihe bụ ihe ahụ ọ bụ inyeze m ikike abanye m n'ihe anyị ji alụ ezigbo mmadụ ụmụnne ha tata okenye ga-akụzila anyị ife dị egwu ka anyị na-akpịa tupu anyị ebido aghọtara m ya mana mgbe o bidozi alụ ma mụ nwa ma gị nwa anyị aghọta ya okenye bido n'isi ọ dị maka bido ọ dị mma achọrọ m ịkụzi ihe gbasara afịa n'ala Igbo ahịa ọ na-akpụ ya afịa ọ na-akpụ ya ahịa ihe dị ede ịkpọ ya ahịa ịchọ ịsụrụ asụ ịkpọ ya afịa ndị mba ọzọ nwere ike ndị Imo na ndị Abịa nwere ike na-akpụ ya onube ha mana ọ ga-elu ofu ihe ka o nyere n'ebe niile ka anyị banye kọwaa ya maka na ihe a so na ofu ihe ndị gboo ji biri ahịa dịgidekwa wee n'oge nke anyị dịgidekwa wee na-agakwa bụ ifu ihe ya bụ ewepụ ya kịta anyị Igbo aghakọ ọrụ ghakọ ọfụma ọ bụ na afịa adịrọzi na ọnwe ebe a na-eje ele nwe ebe a na-eje egota na onye ọ na nriwe n'ohi ọ nwere bie na ọsị ihe nwe ebe ike ga na-eri ga anwụ onye ga-ema na ihe ụfọdụ ga-ebido na-anwụ ụfọdụ n'ime ihe anyị nwebe anyị adịghị eri ihe nọ iwere ihe anaghị eri eri nwebe gị jee n'ebe a na-ele ebe a na-eri ile nke ahụ eri nwe na be gị nke ọ bụla nwere okwute a na-ele ya ibukọrọ ya jee n'ebe a ilu ile ya were gotazi ji nya bụ ka anyị nene afịa ọbịa m na-achị ahụ na ntaanị ya ka ndị gboo ji debe afọ ịnọ enwe n'ala Igbo afọ ịnọ afọ na-ebido na eke